ụba n'ihe gbasatara okwe ndọrọ ndọrọ iji wedebe ọnọdụ dị mma ka e wee si na wee na-akụnyezi mkpụrụ dị mma na ọchịchị na ịdị na-akụnye mkpụrụ akparamagwa nke ndị ụka Kraịst na okwe ndọrọ ndọrọ abụrụghị ha kọwara n'ụdị pụrụ iche. Ekwuru nke anụ a oge na-emepe ma na-anabata ndị ọhụrụ bụ ndị ọrụ mgbasa ozi ọma si na Fides School of Theology and Evangelization. Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ. ya bụ ụlọ akwụkwọ Reverend Fides Celestine mụọ onwe n'okwu ya kwuru na ịgbasa ozi ọma bụ nke kacha mkpa n'oge ugbu a. Na nkụzi ya n'isiokwu nke kwuru excessive monetization of political process and consequences, ọkammụta Chukwunwuba Nweke nke sitere na mahadum Nnamdi Azikiwe n'Awka kwuru na ihe ego na-ebute na ndọrọndọrọ Naịjirịa abụgoro ajọ ihe na a ga-agba mbọ hụ ewetara ụsa nye ajọ ọnọdụ a. O kwuru na a ga-agba mbọ zigharịa ndị mmadụ ozi ihe gbasara ezigbo usoro eji eme ndọrọndọrọ. Reverend Prọfesọ Boniface Obiefune n'okwu ya nke isiokwu ya bụ The Role of Christian Values in Entrenching Culture of Merit kwalagharịrị na ya bụ ajọ ụzọ nke obodo anyị na-agazi n'ihi enweghị ezigbo ndị ọchịchị, wee kwuo na ndị ọchịchị ga-agba mbọ hụ na ha nwere ntị anya oghe ha ga-eji wee na-anụrụ mkpu akwa ndị ha na-achị. Ụfọdụ ndị sonyere na ya bụ ọgbakọ nke gụnyere onye isi ndị otu Catholic Men Organization n'Awka Diocese Maazị Joseph Ọnụegbu nakwa Maazị Chuka Nnabuife nke Anambra State Newspaper and Printing Corporation kwuru na ya bụ akụrụngwa nke a ga-eji wee na-eme ndọrọndọrọ bụ nke a ga-eleba anya ma ọ bụrụ na a chọrọ ka obodo anyị a gaa n'iru.